International Market. Mmiri bara mkpamkpa ebe a tata. Ihe a Building Material International Market. Ogidi. Nkwere Ogidi. Na ya mmiri zo tata na moto ndị mmadụ. Moto ndị mmadụ na shop ndị mmadụ. Mmiri ericha na shop ndị mmadụ ma moto na ya moto ndị mmadụ. Building Material International Market Ogidi. Na ihe mmiri mere aba. Na moto ndị mmadụ, na shop ndị mmadụ. Ịbatazie n'ime Alexander Plaza. Na shop ndị mmadụ na-agbazi ọsọ. Ndị mmadụ na-agbazi ọsọ ihe mmiri mee. Ihe a shop ndị mmadụ. Amasị na mmiri ka a na-ayazi mana ọgbalu. Mana oyi ma local gọọmenti ebe niile. Ihe a shop ndị mmadụ. Mmiri eme n'alụ. Ihe a shop ndị mmadụ. Mmiri ka a na-ayazi amasị mmiri ka a chọzizi imebi ụwa 2022. Ihe Buhari bụ ka nkụ. Buhari mee ka ilituo ka ife dị mma na Naịjirịa.